Ǹdeèwonù ụmụ̀ ọma, nnọọ n'igwè mgbasa ozi YouTube m. Ọ ka bụkwa m bụ onye nkụzi gị n'asụsụ Igbo, Adaeze Ono. Hi lovely kids, welcome back to my channel. Today I remain your Igbo teacher, Adaeze Ono. So our topic today is different words formed with the A alphabet. Different words formed with the A letter, the letter A. Okwu Igbo dị iche iche eji A wee mebe. Ọ dị mma. Please, before we start, click on the like button, the subscribe button, and the bell button if you have not done so before. And also share this video to others so that they will see what we're doing. Let's start. Aka, A, K, A, aka. Aka bụ hand n'asụsụ Bekee. Abụzụ, A, B, U, Z, O, abụzụ. Abụzụ bụ cricket n'asụsụ Bekee. Azụ, A, Z, O, azụ. Azụ bụ back n'asụsụ Bekee. Agadi, A, G, A, D, I, agadi. Agadi bụ old n'asụsụ Bekee. Akpati, A, P, A, T, I, akpati. Akpati bụ box n'asụsụ Bekee. Akọ, A, K, O, akọ. Akọ bụ sense n'asụsụ Bekee. Azịza, A, Z, I, Z, A, azịza. Azịza bụ broom n'asụsụ Bekee. Anụ, A, N, O, anụ. Anụ bụ meat n'asụsụ Bekee. Abụ, A, B, O, abụ. Abụ bụ hymn n'asụsụ Bekee. Anya, A, Ny, A, anya. Anya bụ eye n'asụsụ Bekee. Ahụekere, A, H, U, E, K, E, R, E, ahụekere. Ahụekere bụ groundnut n'asụsụ Bekee. Ala, A, L, A, ala. Ala bụ land n'asụsụ Bekee. Ada, A, D, A, ada. Ada bụ first daughter n'asụsụ Bekee. Akwa, A, K, A, akwa. Akwa bụ egg n'asụsụ Bekee. Akwa, A, K, A, akwa. Akwa bụ cry n'asụsụ Bekee. Akwa, A, K, A, akwa. Akwa bụ bed n'asụsụ Bekee. Akwa, A, K, A, akwa. Akwa bụ cloth n'asụsụ Bekee. Aja, A, J, A, aja. Aja bụ sand n'asụsụ Bekee. Aja, A, J, A, aja. Aja bụ sacrifice n'asụsụ Bekee. Anyike, A, Ny, I, K, E, anyike. Anyike bụ axe n'asụsụ Bekee. Akụkọ, A, K, U, K, O, akụkọ. Akụkọ bụ story n'asụsụ Bekee. Akwụkwọ, A, K, U, K, O, akwụkwọ. Akwụkwọ bụ book n'asụsụ Bekee. Akanwụ, A, K, A, N, O, akanwụ. Akanwụ bụ potash n'asụsụ Bekee. Akpa, A, K, A, akpa. Akpa bụ bag n'asụsụ Bekee. Achara, A, Ch, A, R, A, achara. Achara bụ bamboo n'asụsụ Bekee. Alright, lovelies, the lessons are coming from Adadioramma Igbo Language Academy. Enroll into our academy today. Courses are available for kids and adults in diaspora. WhatsApp +234 80 6453 5633 for your enrollment. Thank you for watching. Bye.